Rule 6. Check. Iwu Nke Isi. Nwale. Check is one of the chess rules, and here is a practical example. Nwale bụ otu n'ime iwu chess, ma ebe a bụ ọmụmaatụ bara uru. The white bishop at b5 is currently putting the black king at e8 unchecked for a possible checkmate. Bishọp nke ọcha na b5 na-etinye Eze Ojii ugbu a na e8 na nwale maka onye ga-enyocha ya. Due to this reason, this check needs to be blocked or stopped by the black team. N'ihi nke a chọrọ ka ndị otu ojii kwụsị elele ya. So the black bishop at c8 have just made a defensive move to d7 just to block the check on his king. Ya mere Bishọp ojii na c8 ka emela ngagharị ịgbachitere na d7 naanị iji gbochie elele na eze ya. Here is it. Nke a bụ